There is one particular thing I love about Ebuka. Yes, I might not be his follower, I might not be going to his church, but there's this one particular thing that make me like that man. You know why? Here I'm to like here. Here I didn't Ebuka beginning. Ebuka with the spirit of Igbo. One, Ebuka with the spirit of discernment of spirit. What do I mean by discernment of spirit? Oh, when the spirit the rooted in him as only Igbo. Ebuka be a man go re. Now one day, now they do those at better church here. But remember, oh, when you know the blue headquarter, Zion Ministry, Buna Alibo, Buna Gene, Buna Alibo. During the time of campaign, second term of Sanwo-Olu, na ministry na gene na ga ebuje headquarter 100 days na ngobala mgbe ahụ ekwube okwu igana ekwube okwu iru structure ekwube okwu ime anything governor when I hear say no that na government of Lagos State ga-enye gana dibia ga-erue ochia bi o jiwe chi Lagos bụ ala waghara Lagos bụ gịnị ala waghara asị abịa na ga-enye gana free o ife a na-eme some of ndị Igbo that get you where catapult gbara ndị Igbo na trade fair bịa ga enye na free ndị Igbo na like enye na free and enye free it will go 1 billion much mmiri is it longer free it is no longer a free something enye free na mmiri eto ya 300 million iji much ya much of foundation on free he go na about 300 million. Yes, Prophet Ebuka is a wisdom man. Yes, or a wisdom man. What check a Prophet Ebuka is we church here in Lagos State, Nigeria. Buddha Tanango Bara. Why some people answer that na Prophet Ebuka be na Rafanafa. But if a man a Prophet Ebuka be a mago, if a guy may not niru. Well, map go watch to put this video, go know the type of thing Jepa Kuru Pastor Prophet Ebuka. Now, Prophet Ebuka is a wisdom man. Obu a man horonti bona, obu a man if indeed bona agwagoro. Just watching this video, but please, when I'm watching this video, please don't forget to share and also subscribe to my YouTube channel. Thank you. The video until ope abro president. So as Jepa, some people will start with the emotion and trying to blackmail this my message. But in case so kubuna, Ebuka be a man do here game in Lagos. We don't know now to talk about the konye. Oh, you know the konye to the JD. Ebuka be not the konye to the JD. Or say na dia abefefwe na dia na eti dia ono na akụ ihe o no na atotoro ihe small na wona ihe be na we dey ontri the last no go wona be na we dey go bam ha ya na ministry of the mama na o say well actually could say could here dey be na go the maintain na gene na ala Igbo je ka efu ihe ọrụ na Igbo under the space of 6 months apia na 1 2 3 1 2 1 2 1 2 60 buildings total everywhere rosa. This is called development. Me believe or no cow, me believe no man. As long as a block foundation a Lego na Igbo, I value and appreciate it. Don't come to the comment section and tell me, no, because this is the main problem. I know Gabiga. On your kuhana, here the one diluted truth. I got tag here. How much they pay you? How much they pay you? Anyway, believe it, idiot, Mugu. It's like they don't pay you. If you like, take this message as Neko Mogo. If you like, take the message. I just wake up now. The spirit is some kwa can be bueno. Ebuka be with the wisdom. Buri hebla alibo. Or they can ask on some of the Bible pastors can have here. Lazarus Moka was no here. Where wouldn't I bo Lazarus Moka the bobo early morning? Bukoro branch any in the beginning, Buna Libo. Buna had a J campground. Buna campground card outside the Mbudi. I did Mbudi every year, Mbudi. Bukori hi nebuna people nwere uche mana Lagos ba na bagara na ebukori fe na emegene na ebuna na trade fair arụ ụbọchị a akụriri ụbọchị a sorry trade fair na ebu na akụriri ụbọchị a go there hi na akụriri esigo na azụ de rie bribe 3 years rie bribe for 4 years rie bribe for 5 years ihe na hefra akụrụ you can never know that name the demolish ebe a ndị Igbo erifis kwada everything ya ka as J Park. They are property in the Igbo. I will not say bad thing, but I'm say sorry, come on, go job sorry. Oh, you my boy, I'm sorry. Someone hasn't jump back each day today. Kebe ye go on Lagos. I don't have any go.
also na ego m na-ehu ga mmiri mma nọ na tenant na Lagos so that so na also chụọ m start ya moto m kpọrọ my family ba moto megene nariye onwe ihe m dị n'ọfịs m ya emebiri emebi ama m na mma aliwue that na nke a bụ billion na ebe abebe na-azụ ha na mmemegene na mma aliwue alarm ana m ha market shop na Aba osnanti ndị Igbo ebe Aba about 5,800 and something shops people na-eburu ike. Imagine Aba today as I speak to you today na shop a na-rent n'elu bụ 1 million naira a year. Eso rent my own to somebody 1 million naira a year. People now rush now go shop. The other time I know come new home na China here. Donzara brought a sheriff 3 shop ozugbo about 4 shop for something million. People now azụrụ shop. People onwe ihe na-azụ ndị n'obodo Igbo na-azụ shop. Enweta opportunity ebe ya azụ ihe n'ala Igbo a na-azụrụ ndị niri placenta ha na Lagos. A na-amachi mmiri machibe mmiri akụrie eburu video bịa ebe a megịnị gbaya video gbara view because nature ha enwe ihe. Asịrị nga arụkwara ebe ihe ebi na Lagos o. Asịrị nga mere gịnị arụ na ebe ihe ebi na Lagos. Ọ bụ na o webo na nke rụrụ arụ iji eme business birizie arụzina. Birizie na nke ahụ rụrụ arụ ebe na gịnị arụzina. Werezie ego ndị ọzọ anyị nwere Asaba a na-eke okwu new state na ana Igbo nwere more state enwere Asaba enwere gịnị enwere Ọka enwere Mgbidi enwere Owerri enwere Enugu enwere Abakaliki is an urban area people amaro ama some of my ndị Ọga bi na Lekki ndị mara amaro na hapụ na Lekki kemgbe na Abakaliki because some people amara ihe Abakaliki nwere ha anọgoro Abakaliki kemgbe na-eme mining na-egwu okwute na-egwu aja na-egwu kọnkịrị na-ere na high money. All this truck in Ifra na-ego so many billion na-ego it's not Lagos ka na-ego a na-ebu na Abakaliki eji eme mine na-eji egwu okwute ndị nwere ego fi na ego ha na-ehu ga mmiri a na-amachi mmiri amachie taa amachie echi ndị ga nkwasị njeba ga achịba ego amụrụ ya na ego ndị nsogbu adịrọ all fingers are not equal. I no get today does not mean say I no go get tomorrow. I no get today does not mean say I no go get tomorrow. Iju wa bụ gịnị turn by turn. Na if the 20 years bụrụ billionaire mụ nwa na-enwebeghị ego mma gbachibe egbe because na ọka chukwu si wee sign for now and I will not go and do ritual. I will not go and tinye aka n'ihe ọjọọ mee ebubo ọgwụ amara ihe gbasara illegal business aka m anaghị adị eke mgbe ụwa. That is why m ji bụrụ a hustler. Na-eme business ngwa price ororo gị igoro uru gị megịnị ịhapụ because anweghị m strength m ji adọji criminal na police na EFCC na DSS maka illegal business. Aka m adọrọ na illegal business. That's why m ji bụrụ a hustler. Igbo Ojukwu kwuru sị Igbo ga-agba ihe na Lagos ma no dying minutes. Ebuka bịa alago kemgbe ụka ọrụ aka every Sunday kịta bụ ka ara akazie until that ngọkpala ha aghọ complete estate enwe university nwe everything. Mbọsị ọ bụ na gọọmenti gburu gidigidi akụ ha na-egbo m next minute Ebuka baga flight na-arụ onwe Owerri kabara onwe ya ụka because ana ebe ọ bụla ọ na-agbara members esokwa nakwa ebe a ebe pastọ mụ ihe na-apụ ndị a na-achịzi achị ndị unu nwa bụzi ndị na-ejezi ụka ndị bụzi ndị na-eti haleluya amen unu achọbeghị ịbụ na ihe unu ala Igbo pụgharịba na Lagos ka amụsụ akụ ha na go ebe ngịnị buru vidio mee gịnị bịa gbanye ọ bụrụkwa m okoro so ị na-eme ka mbịa kwuo okwu tie onwe na trouble and you know I live in Lagos ka mbịa kwuo against Lagos state government olu echi ka achụgharịba no I can never speak against Lagos state government. The Lagos state government, the land of Lagos belong to Lagos. The land of Lagos belong to Yorubas. Ndị Igbo, Lagos is not no man's land. Lagos is somebody's land. Stop saying that Lagos is no man's land. Lagos state is somebody's land. And the land not on him, Lagos state is Yoruba land. You cannot come from all the way from Onitsha cross what bridge. You better Lagos be one ana. And Lagos bad and the Yoruba na then get them. Do you hear me? Lagos state belongs to Yoruba. It's not normal land. So if you are living in Lagos, just be rest assured you na know also. Also su echoyena happen. I want to soon go and develop obodo. Here you know I'm going to say go and develop your land. Go and build your own Lagos. If you are going to go and build your own Lagos, go and build your own territory, go and build your own this beginning, need develop again. But Lagos can be miri. How about you soon develop bono? And as soon as the other guy does Lagos, get the Lagos I'm going to soon negative, go and develop. Yeah, woku and I won't each of him, making it. I don't Park. Au revoir.
onye nwere ntị ya nụrụ. Yes, Prophet Ebuka Obi is a wisdom man. Prophet Ebuka Obi buru church all the way from Lagos State budata ana Igbo ọ ma ihe. Yes, onwe reason ọ ma go ife ga-eme n'ọdịnihu. Ọ ma go no matter how also gị na ndị Lagos State government na mmadụ na one day they will still remember you to come and demolish your houses. Yes, what against when they demolish his houses in trade fair. Prophet Ebuka Obi for this type of thing we matter that na Nigeria Lagos government one day they will come to start from churches. Yes, because I'm going to say market now or the Igbo no can where you are. That now one day I give them from churches. Here can Prophet Ebuka Obi for sere. December. Now this type of thing organ on area we me or we bring church all the way from Ngo Bala, Budate and Igbo. Yes, Prophet Ebuka Obi na Afuna is a wisdom man. He's a wisdom man. May God keep protecting him. May God keep blessing him. My prophet, my mentor.